na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye dịga anyị fanta mbaki, ndị ochie dị anyị fanta mbaki. Fanta sị kala aka ọghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọpụta apụtapụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na Eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, nkụzi anyị ji wee bịa n'ụbọchị tata bụ Signs of a Called One in Spirituality. Signs of a Called One and spirituality. Yes. Ihe akara ọ ga-abụ ị na-afụ n'ebe na ndụ maọbụ n'ahụ onye akpọrọ ọrụ na-arụ gị, ịma na akpọrọ gị ọrụ, ya na ihe kwesịrị ịma gbasara ndụ mmụọ gị bụ onye. Tata anyị bịara, ihe anyị ji wee bịa na nkụzi tata bụ ka anyị tụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ wee nyekwazie ndị mmadụ solution. Ndị nọ na-akụ ọta na-asị God why me? Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị a. Ọsọ ndị so na ya bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya na WhatsApp nọmba ha dịka esi wee malụ. Anyị anaghị esho ihe ọrụ na soshal midia maọbụ testimonies na soshal midia maka na ọ dịrọ necessary, ọ bụrụkwana ihe anyị dị maka ya wee bịa. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Ndị na-esonye na ya bụ aja amadịgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme wee forward ya 3 prayer request, then email donation token to the account number. I want to choose interested. Chatzie m na WhatsApp, agwa gị other details I need for you in order to book you. Mana ihe na-achọ ka nkọwala gị bụ na ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request, debe na ọta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị. N'ụtụtụ taa ejigori m na temple jee chụọ aja, gaa ọfọ, kwubi okwu n'isi ndị niile sonyelu na aja nke ọnwa
Yes. Ihe anyị na-eme bụ na anyị debe prayer request gị, anyị na-ekwubi okwu n'isi gị. Ụbọchị nchịkọta ya, anyị ga-eje na mmiri were ihe aja dị iche iche jee chụọrọ ndị mmiri aja wee mesara aka. Anyị gbagotazie na temple chụọrọ aja to entities of powers nọ na temple. Jee n'ebe jụ aja gbuo eburu wee mesara aka n'afọ mmadụ dum ndị niile sonye na aja ọnwa. Anyị na-achụ aja for over 2 years now. Ọ nwere ndị na-esonye na aja every year since anyị bidoro ya. Even this year as we speak, 2024, ọmụgọdụ ndị bụ ukwu throughout the year ka ha dị sure na nwere ọnwa ọbụla ha n'isi. Ike dị na aja na-achụ n'igwe maka na igwe bụ ike. Nke ọzọ, ọ bụrụ na ị laikiri nkụzi ị na-anụ taa, ihe ị ga-anụ taa, ị chọrọ ishegharịa ndị mmadụ mana ị na-awụ ọcha anyị site n'Eziokwu TV, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụkwazi nkụzi a, fụkwazie ọda nkụzi ndị ọzọ anyị kụzigo n'ọdịnala Igbo karịrị 1000 maka nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla over the years. Ị na-eme ya, ị na-eshigharị ya ndị mmadụ. Nke a bụ ofu. Nke abụọ bụ ka ị na-anụ olu m na-eshigharị ya na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke ebe ọ dị ukwuu. Ya gazie. Ka anyị batazie na nkụzi anyị ji wee bịa. Anyị abatago n'arọ 2024. Achọrọ m ka anyị nyere ọtụtụ ndị mmadụ aka, especially ndị na-agagharị na-akụ ụta, ndị akpọrọ ọrụ. Ọha ka m chọrọ ife today. Ozi a na-adalụ onye ọbụla akpọrọ ọrụ. Yes. And enwere simple signs ị ga-eji wee ma na-akpọrọ ọrụ. Especially, o nwere special group m chọrọ address their case today. Yes, ndị ahụ m chọrọ address their case today bụ ndị ewu my spiritual agenda. That is, ndị mụ na ha nwere link n'ụdị usoro ọkpụkpọ oku. Yes, o nwere ihe ọ ga-abụ ị na-afụ n'ebe ị nọ, ị mara na akpọrọ gị oku, ị marakwazi na iso na ndị a m na-ekwu maka ha m chọrọ inyere aka. Yes, ka anyị chọrọ inyere ha aka bụ na ndị a bụ ndị mụ na ha nwere some certain things in common spiritual wise. Now, and o nwere sign ị ga-afụgoro n'ebe ị nọ na-arụ gị, i wee mara na akpọrọ gị oku. Yes, ọ bụrụ na ị na-afụ sign ndị a, ị mara na iso na onye okwu a m na-ekwu taa na-adala. I want to address this particular set of people today, and I'm coming with solution. Yes, and my abịakwazi with admonition to only those people fall within this category. Yes, ọ bụrụ na ị na-anya n'ọba aka gị a, ekwuona m mgbe ụbọchị m kọwara gbasara akara aka mmadụ. Yes, o nwere ihe chọrọ ka m kọwara gị. Akọwara ụbọchị m kọwara, jee ọ bụrụ na ịwọchị bụ onye m nkụzi, jee na my YouTube channel wọchị ya ebe nkụzi gbasara destiny. Ndị Igbo na-asị akara aka onye na-edu ya. Wee kọwa ụbọchị a gwazie gị na-enwe akara aka. Akara bụ line. Akara bụ line. Onye abatara ọ bụgoro na iburu onye Igbo, ọ bụrụ na Igbo na-achọ gị ahụ, ị ga-anụ na-asị kere akara ekwentị gị. Ihe niile na-abụ nọmba ma lines akara gbasara ya. Now, ihe a bụ akara aka. Nkwuo ụbọchị a wee kọwara sị na anyị sị ịfụ dị n'aka mmadụ, ọ bụrụ ọfafansi. Yes, wee kwuo na akara ihe ịfụ line sị dịrị ebe a, without this line, this aka, we still do normal thing na-eji eme. Likewise, your own hands. Ịghọtara ya? Ọkwa ị na-ege ntị. Ọ bụgoro na iji aka ya wee na-asụ akwa, ewezụga line na-adị n'aka gị, ị asụkwa akwa. Ọ bụrụ na ọ maka iri nri ma ọ bụ ịlụ those house chores ma ọ bụ ọrụ aka ọ bụla ị na-alụ, without this line, you will still use your hands. Ọ bụ eziokwu. Mana ana m achọ ịgwa gị na o nwere ihe ọ bụla Chukwu kere bụ ihe efu. Ị ga-ajụzi onwe gị, ọ bụ na this particular line si dị n'aka mmadụ enwere ihe ọ na-alụ pese, kedụzi the need Chineke ji kia. Ị nwere ike na-ajụ, Chineke kechara esi na ihe niile o kere dị mma, and o nwere ihe Chukwu kere n'elu ụwa dị useless. Even the smallest grass ị na-afụ na-epu na within your environment, some of them ngwa gị ihe ọ na-alụ
ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Ị na-ege ntị? Some of this grass ị na-afụ ọ bụgoro common grass. Ọgwụ common ijite. Okay, ị nwere ike bụrụ ọdịbe nwere ya na-akpọ ijite. Common ijite na-epu n'ala. Agwaghị ihe ọ ya alụ, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. So but ihe na-achịkọwara unu nwere ihe ọbụla Chukwu kene n'ụwa dị useless. Kama na what you don't know is only a mystery to you and not to all. Ị na-ege ntị? Now, mgbe sị na daị na-ada n'aka gị, ifi na ụmụnne ofu nne mụrụ, ịchọọ na ruo so ụmụnne gị saba aka one by one. Ị na-anya fụ na lines onye ọbụla dị different. Have you asked yourself why o ji abụ na so top print? Yes, or fingerprint. Asị na ọ dị very unique. Etu nke onye a dị na nke onye a bụrụ ofu all over the world. Are you surprised? Yes. Ị makwa na ọ bụ na like onye na-eme international trip na airport epi ga n'aka gị n'ebe a that ya atọ mgbe ebupụtara ihe niile gbasara gị. Ha agwaghị mgbe ị bata country the first time mgbe ị na mgbe ị bịakwara ọ nwere ịbịago 10 times they will tell you. The atom bụ very unique because of no nwere invisible lines. Both nke ị na-afụ anya ma nke dị two times ị dị afụ anya nwere ihe ọ bụ mere iji wee bụrụ unique human being. Ị na-ege ntị? Ya wee na-asị na aka niile anyị nọ aka gị nwere ihe ominu. Lines adị n'aka gị nwere ihe ominu. Yes, ọ bụrụ fọrọ na nkịtị ahụ. Now, o nwere sign ndị nchọrọ ikwu maka taa. Ọ bụrụ na study ihe a na-akpọ palmistry, enwere ndị nwere as gift. Yes, what they need. Agwara ngere ịma na agwakwuru nge mbụ gwa gị maka ịgba afa. Na-enwere so many ways eji agba afa. Gwa gị na palm reading, read palm nwa afa. Maka na ihe line na-adị n'aka gị na-egosi bụ ihe niile ije ka ịfụ n'ụwa. Na ihe ije ka ịfụ n'ụwa. However, for onye wee bịa na mmezu dependere ma nọ n'ihu ọlụ gị. Ị ghọtara ya? Na that ihe ha wee dele ebe a abụghị original God's wish. Mana whether that God's wish ọ ma apụta ihe depends on you. Ọbara uru ka a gaa na story of stories. Ị agụtago na ancient book Bible. Ihe megasịrị na ịfụ na despite na Chineke nwere God's wish n'ebe ị nọ, ị nwekwara ike deviate. That one bụ ya own cup of tea. Mana ọ bụrụ na ị soro ihe anwa Chukwu Okike mere na ị ga-abụ nọrọ n'ihu ọlụ gị nọ na lane gị, ị ga-eru ebe anwa mmụọ dere n'ebe ị ga-anọ bido n'okpukpe ụwa before you were born. Ana m achọ ịgwa gị na before amụọ gị na mmụọ gị na ha so maara ihe ị ga-abụ. Ka m mara gị akụkọ m akwụkwọ maka Samson ọkwa eziokwu sị na Samson na mgbe ọ dị ime ka mmụọ bịa zie nne si ya na o nwere nwa ị ga-amụ na ọ ga-abụ nwatakịrị a ga-esi n'aka ya wee tọọ agbụrụ ya na-agba ọkwa eziokwu. Now, mana whether Samson or accomplish that particular thing, will accomplish that particular ebumnobi ụmụ mmụọ n'ebe ọ nọ isi n'aka ya wee zọpụta agbụrụ ya, nke a bụ story for another day. Maka na o becha deviate ya nụọ nwaanyị from Palestinian onye a gwara ya ha nọ n'ime o deviate ya reveal ebe secret ya dị Delilah na ya n'iyi. Ị na-ege ntị? So ọbara ọgwụ onye kwuru na onye a ga-esi n'aka wee zọpụta ụmụ Israel ọ bụ eziokwu mana omerozi accomplish. So ọ dị gị n'aka destiny gị degoro good things for you ijiri aka gị ruo onwe gị n'iyi jebe. Ị ghọtara ya? Yes. Etu a ka ọ dịkwa na Chukwu Okike ka nwegoro story of Adam and Eve wee kọọ akụkọ. Ewee sị na agada Adam and Eve na-eti ya n'ogige nke aṅụrị Garden of Eden ọ bụ eziokwu. Ime ihe nji ekwu oturu Bible. Ihe nji ekwu oturu Bible na mma na over 80% of my audience have come across Bible in one way or the other. So meji other spiritual book wee mara gị atụ maka na ọ ga-adị gị akụkọ aja mbede. Ị ghọtara ya? So mmeji ihe agha ịma wee mara gị atụ. Now, ewee sị na Adam and Eve because na ha deviated wee taa mkpụrụ isi asị ha tara ewee sị ewee chụpụ ha na Garden of Eden ogige nke aṅụrị. Mana ọ bụrụ original God's purpose plan for them. So in as much as na-agwa gị ihe gbasara ya palmistry ya history of life. Now, whether we are there achieve depends ma gị nwe ikweta n'ọrụ n'ihu ọlụ gị. Ị na-ege ntị? Now,
nwee kọwara gị mana ihe na-achịkọwa kịta bụ ọ bụrụ na ị na-afụ saịn a n'ọba aka gị meghe aka gị kịta m na-ekwu ya nene ọba aka gị ị na-anụ olu a ine na-agha ọba aka gị ọ bụrụ na o nwere ihe dịka star saịn ịfụ n'aka gị yes the line ga-aga etu a yes all star sign etu a star sign na-esi adị ka ọ ga-adị ọ bụrụ na ịfụrụ ya n'aka gị na o nwere line dị etu anwa n'aka nne gị line ahụ dịkwa etu a n'aka ekpe gị ọ nwere ike ịdị ọ nwere ndị na-ebu ya ebua nwere ike buo ya n'etiti aka ụfọdụ nwere ike buo nke ha by the side edozi mmadụ ebe eburu ya mana ọ nwekwara ihe that 1 million mana ọ bụghị ka m bịara ịkọwa taa maka na o nwere ndị akpọrọ ọrụ n'ụzọ ụtụtụ nwee ndị akpọrọ ọrụ n'oge ehihie nwee ndị akpọrọ ọrụ na mgbede ị na-ege ntị yes so mana ụbọchị ụgwọ ọrụ a ga-akwụ onye ọbụla ụgwọ ị na-ege ntị so line ahụ efere adịgasịna nwere ihe omiri mana ihe chọrọ adres tata bụ ọ bụ ha na saịn anwa dị n'aka gị nwere ma saịn anwa ọ dị n'etiti ma ọ dị n'akụkụ ma ọ dị n'isi aka ebe ọ bụla ọ dị mana that star sign dị ya dị n'aka dị n'aka ekpe now gee ntị ma gee ntị nke ọma ihe ị ga-afụ na ndụ gị bụ simple thing chọrọ dị common ị ga-afụ na ndụ gị na-eme na ndụ gị bụ ihe nji adreesị ndị abụ ndị mụ na ha nwere some certain thing in common spiritual wise now ihe ị ga na-afụ na ndụ gị bụ ị ga-afụta na ndị mmadụ ama na-enyere gị aka yes ị ga na-afụta na ndị mmadụ ama na-enyere gị aka izuru na ụfọdụ gara asị ịgwa ndị mmadụ na ka ọnọdụ si dịrị gị ụfọdụ agbụwa m ụfọdụ na-asị gị gịnwadụ onwe gị ka ọ gịnwa ya enyere ya aka people are not taking you serious when you are telling them that you need something. Some will laugh at you. Some will be telling you, I'm okay na buzi. A na-agwa ụdị okwu dị eme aghọta. Ihe a na-achọ ịkọwa ihe abụ na spiritually, gentị. Ọ bụrụ na ị na-apụsara ihe ọpụta spiritually, you are a very strong person. You are a very even creative person. Even somebody with great wisdom. Ihe ọpụta bụ na solution to your problem dị n'aka gị. Ihe ọpụta bụ na somebody can actually just mentor you, nye gị mgbazi onu, mana solve your problem lies with you. Fact, ka ntiwa aka oyibo nsogbe ihe ọpụta na ị kwesịrị ịbụ a problem solver. Ị ga na-solve problem na-solve ndị mmadụ problem. Ihe ọpụta na-akpọrọ ọrụ n'ụdị dị iche iche. Na field ọbụla ị nwetara onwe gị, ị ga-abụ a great personality. Ị ga-abụ somebody spiritually dị strong. Mana ọ bụ because na ị mara. Yes, ọ bụrụ na ọtụtụ n'ime ha ị na-anya ịfụ na ọ bụrụ na nwaanyị ka m gwa ụmụ nwaanyị ka ọ na-aka ana n'iyi. Yes, because na nke mbụ na nwoke dị ka ọ dị bugharịcha ya ụdị oke ego sokwuche. Mana ụmụ nwaanyị, ọtụtụ ụmụ nwaanyị na-afụ ọ na-abụ nje na Facebook fụ ka a na-agba ha wụọ ife na na-eme m. O so n'ebe anyị wee chọọ ka adreesị ya this case etu mmụọ si wee direct me this year. Ọ gbọrọ ndị ọya wepụta and ọ na-eme ha ga na-efesi disappointment. Mmadụ kwesịrị ha nkwa onye agharị maka na ihe so ha ga-eme na onye a ga na-apụta na onye a na-achọ ime ihe na ka themselves kere ihe na-ekwu. Ọ ga na-efe disappointment and onye akpatara na ọtụtụ n'ime ha ọ na-ahụ inwe ike ije na Facebook, ị nwere ike ama ndị na-anụbụ ụdị ihe ihe na Facebook, ị nwere ike ịfụ ọtụtụ ndị akpọrọ ọrụ. Some of them, ọtụtụ n'ime ndị a na-ekwu maka all of them because I don't know across them, but I'm not saying sorry. Majority of those so-called Eze-Ana, I don't like it for Eze-Ana, but actually, one of them is Eze-Ana. As long as you are a human being, I prefer calling them Eze-Ana. You know what I mean? I have a special calling. Mana Eze-Ana is only one. So, ndị a ụfọdụ ya afọ ebe ụfọdụ ndị mmadụ na-ala mba asị ahụ na-asị old ashawo, this one, onye gbagodo ashawo pụta eleta ya ọrụ Eze-Ana. Ha na-ekwu ya ihe na-eme m epigo life anyway. Ụfọdụ n'ime nwere ike ịfọdụ ahụ ificha tattoo. Nwere ike ụfọdụ n'ime ha nwere ike ifukwuo ha ọ bụrụ na ndị ji picture ha like 2-3 years. Ịma na Facebook no dey forgive.
ị nwere ike post onye na Facebook 3 years down the line gụpụtakwara gị who you are. Then some of them ije na their previous post ịfụ na o nwere mgbe ha na-agba ha nwere ga na-agba lecture na-akpọpụ ime na-akpọpụ ntị ịfụ na they actually have work life. Mana ihe ka ọsụrụ ya ka m na-achọ ịgwa gị, mana ndị mmadụ na-agwa gị ụfọdụ n'ime ha okwu in that manner. Ọ na-ewute m. Ihe ọ ga-ewute m bụ na ndị na-ekwunyawa okwu aghọtara. Yes, actually these people a na-agwa ya na-ekwu okwu a, yes, whether ma obiri life in the past, yes, whether ma ọ bụ ihe ọ na-eme o ji wee bie ndụ like that, no. Ịghọtara ya? Ọ mara ihe ọ na-eme. Ihe ọ na-eme bụ some of them were good heart, mana ihe na-eme ha ka ha amarọ. Ọ bụrụ na ije na Facebook na si fụ ụmụ nwaanyị ndị akpọrọ ọrụ, ọ bụrụ na ha dị 100, some of 50% n'ime ha nwere ike bụ single mothers. Ịghọtara ya? Yes. Ndị abụrụ single mothers ọ bụrụ ndị biri life. 50% ya bụ ndị bụ single mothers. Why the remaining 50% bụ divorcees ma ọ bụ ndị biri life? Gịnị ka ọ sụrụ ya? Ọ bụrụ na ha dị bad as a person, mana ihe na-eme ihe bụ na ndị mmadụ ga-ekwe ha nkwa and ha na-trust with good heart. Ọ trust ndị mmadụ ekwe nkwa, I will marry you, I will marry you. At the end of the day, they are disappointed. Ụfọdụ ya anụkwa di, ụfọdụ ka ya anụkwa officially emegidekwa because of ihe so call ya. Before you know it, dear, for no reason, ahead ya di ya make it to promise. Before you know it, marriage a crash. Ụfọdụ ya bụ ha na-face that challenges, ha may well help her. Before you know it, asị ka eje Ghana, asị ka eje obodo nwa, asị ka oje obodo nwa, o jekwa ebe a niile, nkwa niile ekwere ya ịna nwere nkwa emezu. O jegoro ebe anwa, ndị ọzọ na-eje ebe anwa iyi na-enweta ego si na mba Ghana nata obodo a, nyenwa ya agba aka nata. I can tell you. Maka na ihe a na-eme ọmụrụ na ọkọlụ na-eme ratin. Ihe a na-eme because of personality na ọ bụ somebody ga-anọ na-ehelp ndị mmadụ, mana anwa nwere ike agbaziri ori onu ọfụma. Oge ahụ ọ nọzie na ọnọdụ ahụ ọ nọ na-efesi disappointment, ọ dị ya ka onye dị emewere ọsọ ibie na-eme. Ụfọdụ ndị mmadụ nwere ike misiri bụkọ na ọ mara ihe ọ na-eme. Ọ dị n'ime ọnọdụ ahụ ọ dị mma ka emeri ya ebere ma ọ ka agbazieri ya onu. Mgbe ahụ nwere ike si oke na-eje Abuja, na-eje ọrụ oyibo Abuja, na-eje Port Harcourt, na-eje Lagos, enyi nwaanyị akpọrọ ya elu ebe anwa, enyi nwaanyị bụ ya wee jee nwere ike jee ebe a sosibie massively. Nyanwa jee ebe ahụ ekwecha ya nkwa nothing nwere ha ya emere. A na-egori ibi ebe nza ya egori, a na-alụrụ ibi ụlọ ya alụrụ ya. Ifu na obicha life ọgba aka ka nke you watch onye ọbụla ịfụrụ nwere data okpokwu. O nwere ike isi na mgbe ya na Ghana na-eme ekiri ego, at the end of the day aha nasị ya dịgo money. Ọ ihe ka ọ na-eme, ọ mara ihe ọ na-eme. So ụdị mmadụ na-eto abụrụ ka ịkọba ya ọnụ, ọ bụrụ ike ya ọnụ bụ ihe dị mkpa. At that point taa ọ mara ihe ọ na-eme. One, dịka nsi wee kwu, ọ bụrụ onye nụrụ di aya crash marriage ya. Yes, vụọ na-amụ ụmụ na-ahụ na-eto because na ọ mara onye ọ bụ, ọ bụrụ na ọmụ onye ọ bụrụ mmadụ niile ka ọ ga-anụ. Kwesịrị ịnụ onye ọka spiritually because ọnụ anụ onye anwa before ọ na-agbanwe ofu nwa ịbụ anyị tọ, a ga-ebido gbawa ọka na mmụọ. Before you know it, the man ga-adọ mpe ya, a ga-enwe esemokwu. Unless na onye mmadụ na-eto abụ nnukwu nwaanyị, onye kwesịrị ịlụ ngwa nnukwu nwoke. Ịghọtara ya? Yes. Maka na ọ bụghị na ọnụ onye dị less, a ga-crash dị na marriage ya asị. Nke a so some of them, ọ bụrụ na ha si na be dị nata, enwere ike nọkọta di ya akpọ ya asị for no reason. Maka na ihe a bụ ihe su n'akara aka ya, ọ nnukwu mmadụ, ọ bụrụ onye ofeke ga na-eli di. O mee ha na-eto ya crash. Nke abụọ, either na di nwoke akpọrọ ya asị mmadụ eje end ya, ma ọ bụ nọ na nwoke wee ike ịbịakwute ya. Ihe niile a na-eme ihe a ga-ewe pịawa ya azụ. O nwere nke ọ ya apụta etu a na ọ na-eje ije lọv ibie na-eje, o jee ebe anwa nwoke ata ya ọmara ya ọtụba ya ime ọ narie. Before you know it, ọ bụrụ single mother.
ọ bụrụ na asị oke na na-eje gada nwoke I will help you, I will help you, I will help you, ehepụcha ndị ọda anyị help ya. All of them by the time ha ya enwetazi onwe ya, that is onwerozi ihe o nwere atọ, onwerozi ihe o nwere. Ịfụ na o nwere ike ọ na-akaụntụrụ gị na mgbe ya nọkwa na Abuja na-ejigbo ego mana kịta at the end of the day ka Okeke nyechara na amị ka ebe buutu ya nọ, a ga-eme gị nkanka mmadụ, ihe a na-achọ ka eme ya nkanka mmadụ. So ọ bụrụ na ndị mmadụ na-ekweghị nkwa nwe onye emezu nkwa because ịbụrụ naturally onye na-edepend na mmadụ, akara gị bụ na iwe great personality ga anọ bụrụ a problem solver. So gị nwere onwe gị jezi na-aje ka mmadụ solve problem gị ọbara. So ọ bụrụ na ị na-enwe experience ụdị ihe a nkọwara kịta, especially ihe nyekwu na ụmụ nwaanyị na-aka njọ maka na ụmụ nwaanyị bụ etu akọ ya esi bugharịcha ha, mana nwaanyị na nwoke abụrụ ofu, nwoke ewu odogwu, nwoke ewu iku, o bugharịcha agha ogbuchiata gị azụ. O nwere ọtụtụ ihe ọ na-eme ụmụ nwoke, o nwere ike na-eme ihe niile ya bụ ihe ị na-eme, nwere ike na-aghasara mmadụ ji isi, mana ọ gbasara ọ nwoke ka ewu. At the end of the day you still marry your choice. Ị na-ege ntị? Yes, the only thing ọ bụla nwoke ya ata afụ bụ na ọ bụrụ na ị mechara ije n'ihu ọrụ, ije ana n'iru ọrụ gị akụ fechara ọdara awọ maka na ọgụ nwa ji dị pipe. Ịtara ya? Gịnwa wụ the head, gịnwa wụ the odogwu himself. Ọ bụrụ na emecha enu mee ana, o nwere ọnwụ na ikugharịcha ọgwụ ibi ọdọkụ ya. Ịtara ya? Nwoke ahụ o nwere ike ime gị, o nwere ike o mee gị enwee failed relationship, but at the end of the day ọ nwoke ka ewu. So nwoke adịghị enwe dị injury. Ndị na-enwe dị injury ahụ nwaanyị, maka na nwaanyị bụ afịa kpọsara akpọsa ọkwa eziokwu. And by then onye anwa nụrụ mmadụ eji crash ya, o nwere ka ndị mmadụ si enezi onye ahụ anya. Ụfọdụ nwere ike bụ single mother, o nwere ka ndị mmadụ si enezi ya anya. O nwere ike ọ bụrụ na o jebugoro ọzọ jee Ghana jee ebe dị iche bata, o nwere ka ndị mmadụ ga na-esizi ya ene ya anya. So mgbe ụfọdụ abịa na-agwa ha okwu dị anya na Facebook ọ na-ewute, mana anyị kpata ndị na-ekwu ihe ha na-ekwu ya because of na ọmara ụma. Ịghọtara ya? Some of those people abụrụ ịkacha ụlọ aka ha n'ihe niile. Mana ihe na-agwa most of them bụ whenever people are throwing garbages at you, just ignore them. Ụfọdụ uche nọ because of na n'ibisigo life ma ọ because of na ihe dị anya si wee mee gị ka iji wee bịa jeziwa alụwa eze nwaanyị dịka esi akparị ha, mana ọ bụrụ eziokwu. Onye ahụ enwe ọdụ choice. The only way ọ ga-eji wee dị happy here on earth bụ na ọganihu ọrịa. So ọnụ ị na-akụ ya means nothing, because ịkọcha ya ọnụ nye nwana nwe kwechiri nọrọ ebe ọ nọ, ọ ga-emecha find their happiness. Maka onye ji ọgwụgwọ nwere udo, ọ ga-emecha even gị nwa na onwe debe ya nwere ike imecha ọ bụrụ na onye ga-abụ solution to your problem. So ọ bụrụ na ị na-ege ntị, mgbe ọ bụla efuru onye na-efesi ụdị challenge dị etu a, ịmụziri ya amụ, ọ bụrụ ọgụ wakpọrọ ya. Yes, ihe ọ nidiri bụ support, encouragement. Ọ ihe ọ nidiri. Yes, so gịnị ka m na-ekwuzi gbasalụ ndị niile nwelụ ụdị ọnọdụ dị etu a. Ọ bụrụ na ị nọ n'ụdị ọnọdụ dị etu a, na inwe those signs m na-ekwu, n'ịbụ nwoke ma ọ bụ na ịbụ nwaanyị, ma na ị nwere ụdị sayensị a m na-ekwu, na-enwe ụdị chalenji a m na-ekwu, mana n'ime obi gị na 2024 a n'ikpebigo n'obi gị na ị chọrọ ịzụ ọkpụkpọ oku gị, mana problem ị na-enwe dịka m si wee kwu na problem ha na-enwe, problem ọ na-enwe bụ na ọ na-ala aka inwe onye enyemaka, ọ na-ala aka inwe onye nwere enye sọpọt. Wee kwukwa na onye akpọrọ ọrụ nwere ndị akpọrọ ọrụ na ha ga-abido ọrụ ha at younger age, nwee ndị akpọrọ na ha ga-ebido mgbe ha nụgoro di ma ọ lụọ nwaanyị at middle age, nwee ndị nke ha ga-abụ at later age, maybe nwaanyị ọ nwere ike ọ bụrụ mgbe ọ mụsịrị nwa ka ọ ga-aza n'ihu ọrụ ya. Ọ ya ka m ji wee gwa gị na position of the ebe the cross dị start depends, mana ọ bụrụ ya ka mba ịkọwata, mana weda ebe ọbụla the sign dị, weda ma oge ọrụ gị erugo, weda ma oge ọrụ gị ọka dị n'ihu. Yes, I would like to help you. Yes, agwara m gị na this year 2024 I really want to help people na ha nwere ọtụtụ ihe in common. So ọ bụrụ na ị dị interested, achọrọ m create WhatsApp group for ndị dị etu a for mentoring and support. Yes, so ọ bụrụ na ị dị interested and na ị nwere sayensị ndị ahụ kwuru ya
number one physical sign agwa gị nọ n'aka gị na ọ bụ aka gị ya afịa. Then and gị nwa na onwe gị ekpebigo na onwe gị na-echọrọ ịza oku a n'aka ụfọdụ ya ekwu na ya chọrọ ịza oku a mana enwere onye sọpọt na enwere onye na-enyere ya aka na enwere na abịa onye nwe ya chọrọ ka ya bịa mụọ ka esi eme ụdị ihe dị etu a na ihe agwara ya bụ akpọrọ ya afọ ego which he or she cannot afford. Now I want to address ndị nọ n'ụdị ọnọdụ dị etu a weda ma oge ọrụ ga-ebidogo ma ọ bụ ka ya ebido ma ọ bụ ndị nke ọ bụ ndị ka dị n'iru. Ihe ị na-edere wu mentorship, mmadụ ịda agbazighị olu ga-enye n'oge ahụ eruo. So mana ọ bụrụ na ị nwere sign ndị dị etu a, ihe ị ga-eme bụ chaatị m na WhatsApp. Chaatị m na WhatsApp, snap your left and your right palms. Then chaatị m na WhatsApp ka nwee ike add na ya bụ group for mentorship. Then na ya bụ group ka anyị ga-decide si whether ma ị ga na-teach online ma ọ ga-enwe the days enwere ike maybe once in a month we can come together. You understand? So ka m kwụsị ebe a. Ozi nji wee bịa maka tata wụ maka ndị dị etu a. Dịka m si wee kwu, for you to qualify ị ga-abụrịrị onye nwere that sign n'aka. Yes, aka ndị n'aka ego. Then hapụzie experiences ndị ọzọ na disappointment ndị ọzọ ị na-afụ na ndụ gị. Cry no more. It shall be well with you. N'ụbọchị tata ka anyị na-achịkọta n'ụbọchị taa ka ị na-anụ olu m na-emetụ aka na share button. O nwere onye sharing of this message today ga-atọ n'agbụ. O nwere onye message a isi ya si n'ụzọ dị etu a akwa nderi akwa ime abalị ọ na-ebe we come to an end. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri enyi ma ọ bụ na ịchọrọ iso na our monthly ritual a na-eme ọnwa ọbụla, chaatị m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ bụrụ na ị na-awọchịkwazi anyị, ị nwere ike ịfụkwazi our WhatsApp nọmba ka ọ na-aga na screen gị. Yes. Mana ọ bụzie na onwelu special message ị chọrọ isendịrị m privately, ọ bụrụ na iso na ndị a kpọrọ ọrụ ndị ngwa ha si na-apụ their palms both left and right, ma ọ bụrụ na ị nwere that sign ka enwe ike add ya na our WhatsApp group for mentorship. Now send the message. Now this is my private WhatsApp number 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. N'ụbọchị tata agụọ m ọfọ n'isi ndị niile ka ha rabụ ndị niile na-anụ olu m ndị ga-share this message. Ka Chukwu oke pụrụ ime ihe na-egozi ụlọ ebe ọ dị ukwuu. Na-agụkwazi ọfọ n'isi ndị children of the temple, nyere n'isi ndị friends of the temple, nyerekwazi n'isi ndị niile sonyere anyị na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị. Asị m na ọmaka ga-emere ụlọ. Asị m na akekeka ya mụ na jijiji ya mụ ụlọ. Asị m na onye fụrụ ụnụ na-atụfe ya mapụ ya ọnụ. Asị m onye fụrụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. Asị m nwa onye agha nwụzi na onye a na onwe ya nwụrụ. Asị m onye ọbụla sị ka o jere ụlọ aja ije o jewe na ọya ejelu osi ọnwụrụ ọya ejelu ya nwụọ n'ụzọ. Asị m ajọ mmadụ ọbụla sị n'okwu na ya eru n'aka ọnwụ na-egbu ajọ mmadụ bụ onye anwa. Mmụọ ọbụla sị n'okwu na ya eru n'aka ihe na-eme ajọ mmụọ mee mmụọ anwa. Asị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ụnụ ama adị mma na onye a ama nata mma tụrụ ụwa agwụ. Asị m ihe unu ga-eribịa ihe eri unu abịakwana. Asị m ihe ọma dị ya daa na ọdịnala ya kwuo uru omekụwa were anya ha wee fụ. Asị m onye sị na akwụ na ama acha na mpama ya aba na nke ya. Asị m na ọkwa niile na-asị n'egwu ala ụfọdụ oge nwere mgbochi. Asịkwa na mmapụ adị egbu awọ. Asị m na unu ga-eweta ihe ọma dị na mba wedata n'ụlọ maka na akụ n'ụlọ ekwu onye kpara ya na-ekwukwa n'isi ụlọ sị na nwa aga ama atarata ahịfịa na-ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ. Asị m na onye na-achụ ụlọ ga-ada na onye ụlọ na-achụ ga-adakwazi. Na-achụkwa oke nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Asị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja na-emecha na ọ ga-epuriri ome
ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Onye nụzikwa ya kọrọ ndị ya dị ya gazienụ.